9628 or 027-064-543-0136. You can also send us WhatsApp messages on 078-229-4593. YouTube HTV/Durban. Tweet us at HTV Durban. Facebook at HTV Durban. Instagram at HTV.Durban. Email us at htvdurban@gmail.com. Visit our website on www.htv.co.za. H Television, celebrating the uncelebrated. In this age and times comes great ideas, sweet memories, new techniques, untold stories about Africa and the world at large. Guess what? The new age brings on board a brand name in broadcasting technology. Introducing H Television. At H Television, we serve you with professionalism in news and event coverage, live streaming, documentaries, artist management, video and photography, social media management, and lots more. For inquiries, call us on +27 061 773 9628 or Igbo mmamano. Igbo bụ Igbo ekele o nke onye chiri ya zere. Anyị abịakwa ọzọ. Onye nọ na n'olu ọzọ bụ Maazị Kingsley Obiyo, onye na-ewetara unu ihe mmemme ka dị oke mkpa, ka dị oke mma nke a na-akpọ Igbo Bu Ugo, nke si na HTV ka a na-ewetara unu site na ala South Africa, site na mpaghara KwaZulu-Natal na ngalaba Durban. Anyị abịala ọzọ dịka ọtụtụ maara anyị na anyị na-ewetara ọha ụwa niile ihe nkiri, ihe dị mma inwomite, ihe dị mma ịnọrọ anọrọ karịsịa banyere omenala Igbo, asụsụ Igbo. N'ihi na anyị bịara n'ezie na-ahụkwa dịka omenala Igbo si ede mmiri. A na-ajụsị Igbo nwere omenala. Igbo nwere omenala. Omenala izizi nke Igbo bụ asụsụ Igbo. Igbo nwere omenala nke eji mara ha. Ma n'ụbọchị nke taa anyị na-abatakwa n'ọgbọ ọzọ iwebatara anyị ndị makwa n'ihe ụwa na-akọ, makwa n'ihe omenala ntọala ụwa mba dị iche iche na-enye. So anyị na-abatara n'ụbọchị nke taa otu nwa maazị nke ya kọwara nụ aha ya nke ọma na mmemme nke ụbọchị nke taa ka ịhụ ebe ọ na-eje, mana nkwa anyị na-ekwu n'ụwọ na mmemme nke taa dịka unu na-eso anyị nke ọma, ọnụ ga-amụta ihe dị mma, marakwa n'ezie na Igbo nwere ugwu, Igbo nwere omenala, Igbo nwere asụsụ, Igbo nwere ntọala, Igbo nwere ejimara ha. Onye na-akpọbatara n'ụbọchị nke taa bụ nwanne anyị nwoke ka ọ kọrọ onwe ya. Nwanne nnọọ. Thank you very much. Ile anya Igbo bụ Igbo na-ele gị anya n'ụbọchị nke taa. Anyị gwara ha n'izu ụka gara aga na o nwere onye anyị ga-akpọbatara ha n'ụbọchị nke taa. Biko kọwara Igbo aha gị na onye Igbo, gịnị weji mara gị nwanne? Igbo mmammanụ. Aha wụ Sir Dr. George Chimdebere Mbara. Ahụ m onye Owerri Nshise na Owerri Municipal Local Government, Imo State. Ahụkwanụ m Doctor of International Relations. I'm currently a postdoctoral fellow na University of KwaZulu-Natal under the School of Criminology and Forensic Studies. Mejikwa Durban University of Technology. So, onye nwo for now in South Africa. No. Igbo ndị ọma, ọ na-ahụ na echichi eji mara ya na ọ karịrị akarị. Ile anya nke ọma, ị ga-ahụ ọ dị ka nwa okorobịa, n'ezi nwa okorobịa mana o jupụtara amamihe nke pụrụ iche. Unu lee anya tata dịka unu esonye anyị, ọnụ ga-aghọta ihe njiwekwu ya bụ okwu. Biko na-atụfu ihe oge saa dịka eji mara gị ka ị bụ onye echichi na nzukọ Katọlik, echichi night ọkwa ya, ị ga-adị Night of Dagama, ị ga-adị ka echi adịghị agwụ. Igbo ga-achọkwa n'iju tupu anyị aga n'ihu. Ị lụọla nwaanyị? Alụọla m. Aha nwunye nkwa lọlọ Uchenna Judith George Mbara. O sokwanụ ma ya bikwa n'ebe n'anya mụkwa na ọ mụ na Ada George recently. So ọkwana o jikwana akwụkwakwana master's degree ya at University of KwaZulu-Natal. Ọ na-ahụ nnanụ na ya na-ekwu okwu ya n'ezie nọọ nwoke tozuru etozu kwesịrị ka kpọpụtara Igbo ka anụkwa n'olu ya nke ọma. Ọ lụọla nwaanyị dịka aha nwunye ya siri wee daa, nyekwa n'ọwụ onye Igbo ka ọ na-eme gịnị ka ọ na-alụ, ma jisike kpọrọkwa ya kpọbatakwa na mba South Africa ebe a nọ n'ime ya. Ụkwado ebe sa n'olu ya n'ụbọchị nke taa.
nnọọ onye isi ọzọ dịka ibe ya awụrụ dịka anyị kọwara Igbo dịka onye gụrụ akwụkwọ ịgụtara akwụkwọ n'ala Naijiria si wee pụta gụọkwa n'obodo anyị nọ n'ime ọkwa ya dịka onye gụrụ akwụkwọ n'ụlọ gụọ akwụkwọ na mba ụkwanụ onye Igbo ụkwanụ nwa afọ Igbo nke ihe ndị Igbo na-amasị nke ọma dịka anyị nwemipụtara ma kpọpụta n'ụbọchị nke taa biko ihe anyị chọrọ ka anyị jụọ ọwụ ile anya na ala isi pụta n'ime bụ ala Naijiria a sị Naijiria na-apụ njem ọkwado ndị Igbo na-apụ njem ebe ọbụla kpọrọ Naijiria na mba ọwụ Igbo ajụ m chọrọ ịjụ wo dịka Igbo wu ndị nwere omenala ụmụ Igbo dịka ha na-apụ njem ha na-ejikwa omenala ha na-apụ njem ka ụmụ Igbo ha na-ahapụ omenala n'ụlọ gbara aka pụtazi na mba emewe ka ndị bịara nga ha gile ihe ahụ ya ikwuga o ji ka wute m sometimes ọkwa ụmụ Igbo niile ọkwa sọm Igbo ọkwa ụmụ Igbo ụmụafọ Igbo ọkwa ndị pride kwa na culture anyị jisie ike ebe ọla ha gara ọ identity anyị and ahụ na a lot of them na-adọba na ya anyị nọ na ya and o ji amasị ma hụ nwụọ ọkwa na ụfọdụ ka kwana nwa akpakpa ndị obodo ịhụ nwanne gị nwoke gị sụla ya Igbo ya na-aza gị na bekee ọsụ ji gakwanụ bekee ọwụ ka na wondazi nwanne so na mbụ Igbo iji mara onye nwụ so o ji ewute m but to a large extent Igbo jeji culture anyị omenala anyị aga njem anyị ji na-hapụla ya nnọọ nwanne o nwere ihe ikwutere dịka onye na-akụzi nkụzi na mahadum na South Africa nọ n'ime ya mgbe anyị ji ahụ ụmụnne anyị ndị Igbo elema gị kelee ya n'olu Igbo ya ejiri asụsụ bekee na-aza gị ele mkpa o ji ara gị o ji ewute m maka bekee ọ ịsụka anyụ bekee ọ bet m ekele gị gwa nwanne m nwoke ji asụsụ Igbo kelee gị ka na-asụla m bekee 2 o ji ewute m na ịsụgala m bekee anyị ịsụgakwa nna m ka na-asụkwanụ bekee ndị obodo bekee ndị obodo awụ British English but anyị mekwana ịmakwana shi onye nwanne gị nwoke yet ka chọrọ ịsụla m bekee so ihe bekee ji akpọ turn off it turns me off. Okay. Ugbu a mgbe ha ka m jụọ maka ile anya na mahadum ndị agbata Igbo na Naịjirịa nọkwa ka ndị ofe mmanụ na ndị mba ọzọ nwere ike nọkwa ebe ahụ ha na-ejikwa mkpa ahụ eme ihe m ga-achị ha awụ ndị mmanụ particularly ndị ka ahụ o ji mekọ nwanne dịka opportunity nọrọ ebe rekpa ahụ nwa akọlọ ụmụnne nwe first n'ịnụperela ya wụ na anyị privileged nwa ga-akọla fọ akọlọ onye ọzọ nwa agwago ụmụnne ahụ ọzọ lọ nara na opportunity first but ndị Igbo anyị individualism nyekwa anyị nsogbu ma ụfọdụ kwana ji akpa ga very well n'ime ikwu ugbu a o nwere ihe mere ka nghọta na abịa dịka mahadum ebe ahụ ị na-akụzi enwere ndị mpaghara ndị mba ọzọ ndị Naijiria nọkwa ebe ahụ ị na-akọwa na ha na-aka emeghe nwanne karịa ndị Igbo ndị mmanụ mekanyere nwanne ha na-eme nwanne karịa ndị Igbo ndị mmanụ mekanyere nwanne ka ahụ reshọrọ ha bịakwa n'asụsụ ha na-asụ asụsụ ha ahụ onwe ha ha na-anabata onwe ha site n'iji asụsụ kelee onwe ha karịa ndị Igbo a na-asụ ozugbo a na-asụ asụsụ ozugbo mana fọmụwa ụkwụka nwafọ Igbo Igbo ka m je kelee ya ee because maka amacha m Igbo asụ very well because asụrụ m ugwu Hausa na-eweliwe audience anyị asụrụ m ugwu Hausa so Igbo m arawo ke parents m zụrụ m ji kuchila m anakwụrụ ụwa asụ were ka meji asụ so ohu ụmụnne m eji menwe acknowledge nwanne eme na-akpọ ole from there ihe ọla ga-asụzi anyị asụzi ngili Igbo in the process but at least o show na onye sụlaga asụsụ gị ihe eme gị at home kamashi you are safe with onye agara nwanne gị nọ o nwere ihe rụtụrụ aka na abịa n'ala Igbo na amụrụ gị na ugwu Hausa ọkwa ya mana ndị nwe gị bịara ji ekụziere gị asụsụ Igbo wụ ebe ahụ wee ji mara ndị Igbo iji ike ma onye nọkwana ka ị na-atapị ọ ga-ama na ị na-asụ Igbo ị na-amụta ị na-asụ Igbo ugbu a o nwekwara na ihe nwere ike ịgwa ndụmọdụ nwere ike inye Igbo karịsịa ndị nọ na mba banyere ya bụ asụsụ Igbo ime ka asụsụ Igbo guzosie ike ebe na ebe ọbụla nwa afọ Igbo nọ ihe gbasara ya hụ ya okwu language say no under threat of extinction. Igbo was mentioned as one of those languages under the threat that elema in next 20-30 years
asụsụ Igbo ga-ediminishi because gịle anya ma ndị Igbo nọ mba nọ na Naịjirịa mba niile nọcha na Naịjirịa ha na-azụ ụmụ ha na-ele ya na gị sụọ bekee ịdịla polished ịsụ Igbo iwu local asụ ka ọ ga-ewu onye ime ọhịa so based on that even ma ndị ke nọ ebe ka anyị megakwa that same mistake then apụtazi ebe a hi ịhụ nwa mụrụ South Africa sụga Igbo ahụbeghị m o nwere ihe ikwuru ugbu a Igbo ndị ọma ụnụ na-ahụ na anyị gwara ụnụ sị na o nwere okwu dị mkpa ji na-abịa na-eso anyị nke ọma o nwere ikwuru ugbu a isi na nwa afọ ole na ole na-abịa n'ihu na asụsụ Igbo so na asụsụ ndị ga-egwu mmiri wi ha anyị na-ebere akwa ya si adịla otu ahụ ugbu a ọ nwere ndụmọdụ nwere ike inye ndị Igbo nọ n'ụlọ karịsịa tupu anyị abịawa n'ama banyere asụsụ Igbo biko gị na-apụla ala Igbo na-ama ebe ọlị gaji were kọlchọ gị na-aga were asụsụ gị na-aga ya awa identity gị gịle anya ihe eji mara gị gịle anya ihe kpa ndị Jews ebe nne ha dụrụ ha gara ha bụ their religion ha bụ their culture aga and Igbo kwesịrị ụkwa the same thing then gịlekwa ya anya ndị ka ahụ n'ebe ụlọ ha pụtasị ga-ele ihe ya asụsụ Igbo mere na m yes ọ dị mma na ịsọrọ ịmụrụ ihe ka bekee ma ọkwa na other international languages beta asụsụ Igbo ahụ identity anyị ahụghịkwa kpatara na gị mụọ nwa gị gụọ ya aha Igbo gụọ ya aha Igbo and gị gụkọrọ aha bekee makwa na aha chọọchị gị emekeshọ na aha Igbo keji mara ya dịka nwa nwaanyị na aha wee enyi ọma Chimdi George so ihe ọla ị ga-asụ ị ga-agwa nwakịrị ahụ enyi ọma nwa aha ya and I'm very proud of aha ahụ ihe ha bekee ahụ Daniel achọghị m ịnụ Daniel ahụ kpọma ya enyi ọma o nwere ihe nwanne ya nwoke rụtụrụ aka ya banyere ịgụ aha ya wụrụ onye mmụọ nwa wụrụ nwa afọ Igbo ya jishi ike mee gịnị gụọ ya aha Igbo ebe ahụ ka ọ na-ebido ịkpọ nwa gị aha Igbo ya mara na o nwere ebe oshi ọzọ kwụna wụrụ ekụziri asụsụ ahụ ọzọ ọ dịka m ịrụtụrụ aka nwatakịrị amụrụ n'ezinụlọ legote mụtara nwa ugbu a ama m na ebe mbụ ọ ga-ebu ụzọ mụọ Igbo wunumụlọ o ji aṅa amụ Igbo akwụchite na gị na nne na nna ga na-ekwu ọ na-anụ nne je ahịa ahụ ele aha gị elekwa onye nna gị lekwa ke sụọla ya asụsụ nnọ dialect Igbo nnọ ya mara na ihe awa asụsụ nna ya ahụ onye Owere sagaba sụla ya Owere ya mara onye o wee ji mara Igbo udo ugbu a eche m na nwatakịrị nne na nna si n'ụlọ kụziwere Igbo tolite na ọ ga-ahapụ asụsụ Igbo ọ ga-ahapụ ya wụ na ndị nne na nna wụ ndị ya madị asụ ya ọ ga-awa ya ihe sụla ya ọ ga-asa gị sashe gị ama na at least maybe ọ ma some of the words ka ghara ịchị ọchị ya asụla gị na ya aza gị na bekee but ọ ma ihe kwuru at least that is mbido ya 5/10 udo ya wụ onye ọbụla jishike na-akụziri nwa ya Igbo ugbu a ọzọ dịka ibe ya awụrụ ile anyị nwe na ọtụtụ ụmụ Igbo pụọ na mba ha ji lụrụ nwaanyị na mba ana Igbo nwere omenala eji alụ nwaanyị n'ala Igbo ana m ajụsị omenala dịka ntọala ahụ Igbo ji alụ nwaanyị n'ala Igbo mere na nwaanyị ji enwe ugwu nwoke enwe ugwu Igbo na-aga na mba alụ nwaanyị ha na-esokwe ya wụ ntọala ahụ alụ nwaanyị ihe m ghọtara so far ụfọdụ soga ya a couple of times like 2 Sundays ago anyị jere Lobola one of our nwanne anyị nwoke ọlụgo onye obodo South Africa anyị jere Lobola which is a traditional wedding and o mezuru ọ lụzuru the woman alụzu kwila ya ugwu ruo ya ugwu rikwala ka ya but ụfọdụ ụmụnne anyị ahụ maka ha chọrọ akwụkwọ agbanye kega goal ji nwaanyị oji mere akwụkwọ and eventually those unions or those associations ọ na-adịgide and ha na-ata ahụhụ nụkwa nne ya because ụmụ nwaanyị obodo onye ma na emegala nga ọgọ maka ịchọga akwụkwọ onye hụ na emegala nga ọgọ ọ ga-emekwana gị ka o ji emegala ọgọ ji gị na you at her mercy but gị lụzie ya with good intention ugwu adịrị ugbu a dịka ndị Igbo maka ha na-ele anya wụ ka omenala Igbo ga-esi guzosi ike ọbụnadị ebe ọbụla anyị na-aga ijiri ya wee gaa ole ndụmọdụ ị na-adụ
ụmụnne anyị ndị Igbo na-alụ ụmụ nwaanyị mba n'ime ime ka asụsụ Igbo maka a ga-amụta nwa ndụmọdụ ga-adụnwo nyerela nwaanyị mba unu mechara ihe na omenala a ga-eme ebe duru ya ga-aba anyị mekwanụ ya laa ụlọ ka ụmụnna marakwa onye ọwụ then if possible say ga-apụ ya ebe ahụ 1 or 2 years like for instance mụ onwe ke m agwala m onwe m shi nwa m gụcha primary school n'obodo ọla anyị nọ secondary school ọ ga-agụ ya na be anyị ya gụcha 6 years a mosquito akpa ya hit eme ya nepe were ọkụ tiri akpị ya ya yọtazi ebe a ya nụrụ ebe a ya shigidadi ya ebe a ya ama akpị ya asụ ọsụsụ ejikwa n'usoro mgbe ibe ya jee stream jekwute mmiri kpata nkụ marote shafu ha ọkụ marote sha aza ihe ya macha ụmụ ya daahụ ya bịa ebe ya hụzie ọkụ nwuge ebe na-eme ya appreciate ya okwu ga-amaka okwu gị tọrọ ụtọ ahịa gbanaka eji enyele ya ya nwụrụ ọtụtụ ụmụnne anyị nọ na mba gị lee anya ị ga-achọpụta na ọtụtụ mgbe ụmụ nwaanyị obodo na-asị na ụmụnne anyị na-alụ nwaanyị n'ala Igbo abịa meghore ha anya sị alụbe nwaanyị ha alụghara ha ji ha kọrọ akwụkwọ ma onye dị anya ịhụzie nwokorobịa ga-abụrụ agadi nwaanyị ebe a na-achọ akwụkwọ nwatakịrị nwaanyị sịkwanụ ngwa ịla ruo iwu onye ele ebe akọrọgbatu nsogbu adị ele ndụmọdụ nwere ike ịdụ ụmụaka Igbo banyere ọnọdụ dị otu ahụ ihe a nwere unfortunate but ndụmọdụ ga-enye nwa Igbo gị na nwaanyị chọrọ ịbụ ụdịrị ihe ahụ ga-agbawala ya ahụ ka akụkwachi lekwa ihe alụla nwaanyị ebe ahụ lekwa ihe kpatara nje agbasoga gị ọkwa maka akwụkwọ and companionship ebe since aga m akpọtafụ nwaanyị ma ebe since mụ nwoke mma so ga-akọwala ya very well so that nwoke ji eme polygamy nọ n'ebe ka anyị ya mara na all second wife all co-wife already co-wife already so ka ọ better but gị zụ ha na so many things ọ ihe ji agbagbu ọtụtụ ndị nwaanyị agbagbu ọ chọghị tụọ nwoke nga for insincerity mgbe ọ chọpụtara so ọ nwere mana before ga-aba those kind of contrast ka kọwala shalụkwala nwaanyị ebe ka anyị beta likere gị and polygamy akwụkwana ihe ọjọọ even na anyị je chọọchị ekwekọrịta ya kwe ashị ọ likere gị despite fact na iji nwaanyị already Igbo ndị ọma nke na-ewezigbote ụka ọkpụrụkpụ okwu eji aka ọtụtụ ụmụnne anyị na-anwụ na mba ọhịa na-egbu ha nwafọ Igbo ga-apụta n'ụzọ hụ nwaanyị ọhụrụ na ọ lụọla nwaanyị n'ụlọ ya pụtakwa n'ihi akwụkwọ n'ihi nke a ma nke ọzọ ya hụrụ nwaanyị ya alụrụkwa ihe mbụ ọ ga-eme ezonarịala ya na ọ lụrụ nwaanyị n'ụlọ chefu na Igbo sa na-ekpu afọ ime aka nwaanyị nwe ka nwaanyị si hụta onyonyo nwaanyị mgbe lụrụ ma chọpụta na ịlụrụ nwaanyị ọzọ okwu n'ụka daa kembụ ya rikopụ akwụkwọ nyere gị ya rịtụọ gị nga ya rị mmagbu onye ọwụ ma ya agbagbu onye ọwụ mgbe atọ onye ụta ịgasọ nwaanyị achị tụrụla ya ya Igbo na-aga si were eziokwu mee gịnị na-aga eziokwu bụ ndụ nwanne ọzọ awụrụ dịka nwa afọ Igbo kwanụ gị na nwaanyị obodo bi ọ na-amụta nwa olee ọ bakwara uru ị na-akụziri ị na-asụrụ nwa ahụ Igbo ka ọ wụ ga-eso nwaanyị ya sị onye lụrụ nwaanyị mba gị so ya lakpuo ịsụwazi asụsụ obodo nwa ga-asụwa asụsụ obodo because kọwala nwa ahụ na anyị ji eso patrilineal system nna ka eji eso aha gị ka ọ zaga ọ dịrịla gị sola nwa gị Igbo gụọ ya aha Igbo agbanyeghị na amụrụ ya na mba gwakwana na amụrụ gị na mba then ka kọkwala nwunye gị jichikwa gị na-akụziri ma nwunye gị ma ya nwa ka ha na-abụ nghọta ya o nwere kpọrị mmadụ vista ba nga gị na-asụ asụsụ ka chọrọ gwa nwaanyị gị lekwa ị ga-asụla ya bekee ihu ndị vista son ka asụla okwu Igbo ọ hụrụ ụka ahụ ọ wara ya mara shi oke họ n'ishi mme na ishi mme ihe rịgba ya gazie ndeme ọzọ dịka ibe ya wụrụ Igbo ndị nwere omenala dịka anyị mara na gboo dịka ugbo anyị abara n'ọnwa mba mgbe eji iri ji n'ala Igbo ụmụ omenala dị otu a dịka ụmụ Igbo pụtara mba anyị na-emekwa ya na mba iri ji kemgbe bịara South Africa kemgbe bịara Durban ọ just otu ugboro ka m nọrọ iri awaga ji na Durban and
somebody represent Imo State. I was nominated the Giche represent Imo State. I watch but besides that one, I know be also like I in October, came August, September. I know now what I and of course, Igbo weekend and more amendment. A question what Hanes and Igbo. Umbrella body get call Igbo need no topana. Igbo carrying a topana. Igbo carry. I question where Igwe ndi Igbo. Well know which other structure I will Hanes so that on events like this, my own one anya obodo. One ndị nkwara omenala ebe nwoshi. Nwa makwana ụmụ anya amụchara obodo. Nwa kwa lekwa omenala anyị. So that omenala anyị harifu. Ko harifu. Ya Igbo no na mba. Jishike ma gịnị na-eme omenala na-akwado omenala Igbo. Ma ịgba nkwụ gbaa nọ nkwụ ebe na-agbafu flight la oyo na-agba nkwụ here. Omenala Igbo ka ọ. That's ile ya n'ụzọ jiri eji ọmkpa Igbo na-esi ya gbaa ya nkwụ. Ya gazie. Igbo ndị ọma. Gị lọkwara nwaanyị obodo, gụọ ya aha Igbo. Gụọ ya aha Igbo. Nwaanyị aha Igbo. Kọwara ihe ọ pụtara. Nne aha gị wezi nkle. Maka alụga gị masha ahụ ka gị n'anya. Actually ọ gị ngozi because iwu ngozi m. From tag gawa ihu aha gị wezi ngozi nna. Gakọwara ihe ngozi ahụ mere. Because ndị obodo ga-aza aha ewu na atụrụ. Onye kefu ayasha ahụ sound ọrụ ụmụ ihe ndị ahụ. But anyị aha anyị nwere meaning. Nwere ihe ọ pụtara. And anyị kwere anyị ma na aha na-eso nwa. Aha ọma Igbo ha nwa eso ya. Otu a ka o mere. Ọ nwunye gị bagharịa ya aha baptize ya ụta aha Igbo. Anọghị o nwere ebubo ọ ga-ede. Very good. Ọ ga-atọ oke ga-atọwa obi. Amụtara m otu ihe m ga-eji eme. Ya fashion Igbo. Asụrụla ka ọ ga-asụ ka unu jije chọọchị unu ji ebere kpa. Kasha ụlọ olika kpa ụmụ anyị Igbo eji asụ. Ejiji anyị. Ka akwala ya ahụ. Ihe ejiji Igbo. O ji amasị nwa. Mama ga-ama ahụ. O ji amasị nwa. Ọkwa ya Igbo ndị ọmụ na nnanụ ụmụnne anyị ndị nọ na mba ndị lụrụ ụmụ nwaanyị mba dịka onye nwanne anyị nwoke na-akọwa n'ụbọchị nke taa ọ sị ịlụ nwaanyị mba kembụ gbaa mbọ gụọ ya aha Igbo kọwara ya ihe ọ pụtara ọ ga-atọwa obi ọzọ na-asị na gị jichi ike gosi ya ejiji ndị Igbo iro gị zụọra ya abada zụọra ya George dị nkele njenga zụọra ya ntọrịka zụọra ya ịchafụ ndị nnukwu a jakpe eke ya ọ tọwa obi mgbe a na-eme nke ọ ga-eme ka nwaanyị matakwana na ihe awụ ejiji ndị di ya ụmụ amụtakwara na amatakwa na ihe awụ ejiji ụmụnna ya mgbe a na-eme nke ọ ga-eme ka omenala Igbo mee gịnị guzosi ike ndị emenụ ndị ọma anyị sị na iji okwu dị mkpa na-abịa ọzọ awụrụ dịka ụmụ Igbo a maara Igbo dịka ndị na-agba mbọ Igbo na-apụta n'ụzọ ije ha na-ejikwe ịgba mbọ ahụ apụta ụzọ ije ka ọ wụ ha pụta ụzọ ije ha atụgharịa wuo ofeke olodo aga m achị ụmụ Igbo pụtara Igbo ọla pụtachi ebe anyị fụ a bịa ụzọ ije ya ọpụ uche ije mekie ya ije gba mbọ the only nsogbu m nwere na ụfọdụ bịa uche na ịgba mbọ wụ true crime naanị biko this get rich quick syndrome onye ga ndị bekee anyị nsogbu and that is why ụmụ Igbo ha meji ha etiga aka ihe ọjọọ ka ihe ọjọọ ahụ anyị achọghị ya let me my shake for instance now university ebe na-agụ akwụkwọ or ebe ngụrụ akwụkwọ na-arụ ọrụ now ka ịbịa nga ahụ ndị mmanụ nọ nga ahụ ụmụ ndị Yoruba anyị juru nga ahụ ndị Yoruba anyị nọ nga ahụ achị Nigeria sịrị 100 Yoruba wụ 90 kọla aha na ahụ ụsọ ebe ife nụkwa ebe a ụzọ ihe mma ya kpọ nwanne ya nwoke from Ogbomoso Tickets village kpọrọ ya ama shabia tigisha school and education as South Africa for instance masters and PhD masters I give school fees free 1 year PhD they give 3 years school fees free and most of them are in the street they charge degree for half of Mali Igbo they say be 2 degree now chop quick money in the process of that fast life quick money na agbabushi ha Igbo nwanne a na-egbu nwanne maka ego enyere nga ahịa return ego ma egbu oge conflicts in down o nwere shimana jukashi alara m ya shim anụ na ndị South Africa gbuga ndị Igbo masha ụlọ ọkwa na kpa ha ka ọrị sometimes ọkwa Igbo gbuga Igbo ọkwa deals gone wrong ichikala kemere Okija some years back it was a drug business that went wrong in Johannesburg Parazia's cause Jema church Jema Bubu Shima Deno church achọka family the other guy shi agbagbuo ya ụmụ ihe na-arịkwa na mma ya wụrụ Igbo nọ na mba jishike kumaka godo ama m shi obodo anyị nọ ya alike ndị mba alike ndị bịara abịa but giti gishi ahịa ọma goshie ike somehow
Providence kapali ama m condition ji bịa obodo amakwara ban nọ today so onye tijichichi onye kwechi ya ekwe echekwe Igbo ndị ọma ụnụ anya na nwere ebe anyị ji okwu na-aga dị oke mkpa ọzọ abụrụ dịka nwanne anyị nwoke awụ onye gụrụ akwụkwọ n'obodo anyị nọ n'ime ya mana arụkwa ọrụ na mahadum ọ kọwala anyị dịka ihe ọ hụtara si n'ịbịa na mahadum ebe ọ gụrụ akwụkwọ na-arụkwa ọrụ na ndị agbata obi anyị bụ ndị ofe mmanụ ka nkọ karịa ndị Igbo n'ime ọnọdụ a ọ na-ewute ya nke ọma biko ọ ga-adị mma ka ikpe okwu aha ele ndụmọdụ ị ga-adụ ụmụ Igbo banyere ịgụ akwụkwọ n'obodo ihe ọdụmọdụ ga-adụ ụmụ Igbo na otu shibata obodo matara a lot makọla for instance mụ onwe ke m abatara obodo a February 2016 2018 September ma gụcha my doctorate degree 2019 April enye permanent residence in less than 3 years permanent residence document so for now and with my permanent residence akpọpụtara m na ịnọ n'obodo a tikwa history school ịchọrọ ịbịa South Africa ọkwa school ka ngụga ọlụ onye ọkwa school ka ngụga so ịchọrọ ịbịa South Africa ọkwa akwụkwọ ka ga-etiga gị akwa iji digrii nke nwa aya memena gị sakwa mena gị menake bụ ya free of charge kpọrọ onye ọkpọpa anyị be lekwa akpa ya obodo ori ngwa so ọdụmọdụ ga-eshewo gị bịa n'obodo gị bịa anaga gị lekpa obodo ori most of us enwekwana information actually knowledge is power and information kwana power onwe ke ya ga jụọ lekpa nwanne lekpa ji mee ọnọdụ ịnọ ụfọdụ ga-achị ụzọ maka m ga-eji gị gachọkwa ndị mma ezigbo ụzọ nwejighị ezigbo ụzọ nwanne akwụ nwere iwu graduate gụrụ Enugu State University gụrụ Imo State University ngwa akwụkwọ gị ma achọla gị skuul skuul nke ahụ ga settle all down study visa ji ike from study visa ga migrate to work permit or to under permit sorry mkpa ya ọrị mkpa ana ọkwụrụ omume ọ na itibu uchu aga immigration ga-ezo ama ọrị mma ụnụ ahụ na akwa nwanne nwoke na-ebe akwa batara banyere ndị Igbo nọ na mba ya wụrụ gịnị Igbo ọnwụ ihe onye batara n'oburu ike ga-esi fepụ ga bute ike anaghị anwe ebe a na-ekpote ego n'ụzọ ọ na-akọwa dat na agụmakwụkwọ dị mma ya wụrụ ụmụ Igbo nwere isi akwụkwọ Igbo dị mma na ihe niile Igbo ndị na-agba mbọ nke ọma ọ na-akọwara anyị sị tupu gị hapụ ala Igbo pụtawa mba gị jụọ ajụjụ ajụkwara na onye abụ ike bata mana gị jụọ ajụjụ nke ọma mara ka onye si bute ike ị na-abịa ọsị Igbo gbaa mbọ tinye isi na akwụkwọ karịsịa ndị nọ na mba na ọ kwọrọ omume ọkwa n'ụzọ dịkwanụ mma na ịbịara obodo gị ịgụ ha akwụkwọ were asambodo ha na-eme gịnị na-ala dịka a chọpụtara na asambodo obodo a na ọ dị ebe ọ bụla tara ụwa niile na ọ gara aga educational standard ha dị very high European standard na UK zere na anyị nọ ha nwechara students shi Germany exchange program shi UK exchange program ndị keshi ebe a na-aga UK na-eme one semester 1 year and the exchange program say man so standard about the very high give you world rating of universities rating Chinese oboda and give the top universities in Africa top 10 8 of them share oboda akwụna ahụ na no so what only I waste here you only chọrọ gị we chọrọ ime research rekpa enye gị ihe niile ị chọrọ nye anyị result ọ bụla ha chọrọ just nye anyị result aka we're more interested in although everybody tip yam na but there are still things ndị buying wiki me ịchọ ịba school ọ nwunye gị tinye share school ụmụ gị make sure na ọ gụrụ ezigbo akwụkwọ iwe na nwanne nọ ebe a sha oke ịchọrọ ịbịa South ngwa ị gakwa bịa so ma ihe mmega get ishi school gachụma wo ndị dị ka anya amachiela gịchile kwabeji ya just recently nwanne anyị nwoke nwunye ya batara through me 2 months ago ọ nọzi DUT enye ya ma scholarship ya wụrụ otu n'ugbu a ọ nwụrụ ụmụnne anyị ndị na-achọ ịba karịsịa obodo anyị nọ n'ime ya ugbu a obodo South Africa chọrọ ịbata obodo a ịchọ ịbata ma tishi na agụmakwụkwọ akpọtụrụ HTV kpọtụrụ gị anya na ị ga-enye ntụziaka enyemaka ga-enye ya free of charge nwanne bịa lekwa akpa njime ya lekwa akpa ejime ya kweme makpọma call ndị obodo lekwa nwere nwanne onye rekpa ọ qualify for onye nwanne just give me a good result hapụla m the rest Igbo na-ahụ nnanụ Igbo ndị ọma ihe eji aga mba bụ mmadụ ka eji aga n'Igbo anyị nwere mmadụ ya onye ji kwuo okwu arụbọchị nke taa bụ gịnị ka anyị nwee ike ị na-eme ka ụmụ Igbo na-ahụ ụzọ ndị nọkwana na mba ka a na-akwụwa aka ha ọtọ dịka nwanne nwoke kọwara n'ụbọchị nke taa si nwa afọ Igbo na-apụta si jichi ike banye tinye isi na akwụkwọ mgbe ị na-agụ akwụkwọ ọ ga-eme ka ndị Igbo si nke iru ka iru gị chakee ya wụrụ
ihe a na-ekwukwe ụbọchị nke taa dịka anyị na-abịakwa ọzọ o nwere ihe ọ rụtara aka sị na ọ bụrụ na ịbata kwụwa aka gị ọtọ mee ihe ziri ezi ọ ga-eme ka a ghara ị na-egbu ụmụ Igbo ka esi egbu ụmụ Igbo maka anyị hụrụ na ndị nyekwa Naijiria ahụ ọjọọ klas gị kpọ maka ya mee Naijiria what are Nigerians known for in this country a na-egbu ọgwụ ndị agharị mma ahụ ọjọọ o nwere it got to a point a student ashem sir iwu doctor bụ ịchọrọ ije na-ebu ọgwụ machia nna azụga ha anya agakwa na ibu ya bet obodo nọ laws protect anyị but ọgwụ ahụ enyela anyị ahụ ọjọọ ana ọkwa na anyị na-ebugacha ọgwụ ogeche ụmụ ọgwụ niile n'obodo a Nigerian Igbo doctors nọ ga-emega ka ọma o nwere shimmiz nwanne anyị nwoke is a brain surgeon n'ụlọ ọgwụ n'obodo a 27 years old boy a brain surgeon sound onye Igbo anyị anyị ekelecha chincha nọmba masha ihu nasha Igbo mega ka ọma etore ụfọdụ ụmụnne anyị budaga ha anyị ọkwa what is the problem get rich quick syndrome ma gwa gị mere na o nwere some years back ma bịara obodo a after 1 year batara obodo a ma laba anyị echikara shi nwụrụ nwanne m nwoke gụgabụ PhD na Ụmụdike Federal University Abia Ụmụdike masha nwanne and ọgụchana coursework research asha 1.something million naira o ji eme chemicals o ji eme research ya get stock there kwasazie ya memazia tutoring jam lesson anyị nya 5,000 naira at the end of the month masha nwanne bịa nje south ma ka ma kwe ịlakịrị akwụkwọ bịa nje south ma chọọla gị admission ebe ị ga-eje enye gị scholarship for 3 years scholarship a ga-enye gị for 3 years achọ nke ebe a bịa kpa ahụ ka nchịkpa ahụ ihe chọrọ ma kọwadocha na ya chọọ eziokwu ọkpọrị masha ịhụra mkpa m bịara enwere peace of mind enwe m ezigbo ego enwere peace of mind ya itishi ebe ahụ ya bịa kọwala ụmụnne ya sha ọkọchịrị tishi ebe ahụ akwado ya kpa amaghị mmadụ na he's round up his doctorate in pharmacology PhD pharmacology ọ gụchaga ya gụchara n'ebe na masha nwanne lekwa ọdas afọ m na obodo tipịa m na tishebe ekpa ya tishebe ahụ no matter ishola kpọrọ success ya ga-akpọ m aha and that's enough for me is satisfying obodo anọ family anọrọ otu onye naanị were isi ọrụ poverty ya wụrụ ihe ọ na-akọwa Igbo dịka ndị ofe mmanụ na-eme onye hụ ụzọ ya eji nwanne ya ọ sị Igbo nọ na mba onye hụ ụzọ dị mma ya gosi nwanne ya nyere ha aka onye hụ ụzọ na-aga aga jishi kpọbata onye Igbo kpọbata nwanne gị na mmadụ ka ejikwa na-aga onye hụ ụzọ ya eji nwanne ya mgba ihe ọ kọwara ugbu a egosi na nwanne ya nwoke ahụ gbenwe ike ichefu ya n'ihi na o nyere ya aka gosi ya gịnị ya wụ ụzọ adịka ihe kọrọ ugbu a na ị gara na ụlọ ọgwụ obodo a hụ onye Igbo hụ brain surgeon ndị na ya wụ ndị na-eleba anya abịa gbuwe isi gbuwe ọbụrụ isi leba anya ọbụrụ isi hazie ya maka ịghasara aghasa ọnwa afọ Igbo ka pụtara na o kwere ụmụ afọ Igbo ndị na-eme ọfụma na mba very well University ebe anyị nọ ahụ dị few ụmụ Igbo mma o nwere nwanne anyị nwoke elema aha ya Chinedu Izuchukwu kpamagikwa n'ọnụ Israel ugbu UKZN for consecutive 3 years omega PhD ya he was always the top researcher mathematics as a PhD student he wrote over 35 papers nwafọ Igbo PhD yeah UKZN just that obodo tipiam na elekpa ga-apụ odoro onye ahụ China na-akpọ ya Israel na-akpọ ya etigishi Israel ya shi ahụ na ya nọ Israel nwanyị etishi China obodo niile chọgaziri ya nwafọ Igbo maka na ọ bịara tishi n'ahịa na Igbo gbaliga ahụna m ka a number of us call and mention this field ya na-emechi ya ahụ ike a number of us gbaliga ụmụ gbanwe pushovers and ma ndị bekee anyị shikwa the same Nigeria anyị be ụmụ Igbo ụja sọpụrụla anyị na-achala anyị ụzọ o kwara nchi onye enyi nwoke nọ America gwara some years back ya shi George, you know what, I respect you Igbos onye Plateau ka ọwụ Plateau ebe nọ to azụrụ m na Jos ya shi you know what, I respect you Igbos masha why ya shi anywhere in the United States you go to and you see a black medical doctor that if he's a foreigner he's likely a Nigerian and if he's a Nigerian there's 50 or 60% chance that he's an Igbo person that all the black medical doctors meet about ndị Igbo more or less nnọọ nwanne ụnụ ahụ na Igbo ndị ọma dịka anyị gwara ụnọ na okwu anyị ji bịa n'ụbọchị nke taa ọ bụ na ele anya ka ma hụ na oge adịghị ma ọ bụ ọtụtụ okwu anyị nwere ịtọsara ụmụ Igbo na o buru ibu anyị kpọbatakwa nwanne anyị nwoke ọzọ ka
ka ọ bịa tọgbọkwara anyị okwu ọzọ nke dịkasị oke mkpa. Ọzọ ụmụ Igbo ndị ọma, dịka ọ na-akọwa ya wụ onye ọbụla wụ nwa afọ Igbo nọ na mba ya jichike mee gịnị kwụwa aka ya ọtọ, gbaa mbọ tụ isi na akwụkwọ, onye kwa n'ụzọ na-aga aga ya kụziere nwanne ya. Mgbe a na-eme ka ọ ga-eme ka ụmụ Igbo na-abanye nke ọma nke ọma, ka akpọdebe Igbo aha ọjọọ. Igbo ndị ọma, na-atụfughị oge anyị ga-otu ụbọchị nke taa na njedebe, n'ihi na gịnị n'oge adịghị, mana izu ụka ọzọ chebiri na anyị n'elekere mgbe dị otu a anyị wetakwara okwu ọma ọzọ. Aha bụ Maazị Kingsley Obiyo, anyị na-ewetakwara unu mmemme a nke a na-akpọ Igbo Bu Ugo site na HTV nke nọ na South Africa. Na-esonye anyị nke ọma nke ọma nke na ngalaba Durban, na-esonye na anyị nke ọma nke ọma, ga na-amụta ihe dị mkpa banyere omenala Igbo, asụsụ Igbo na ntọala Igbo karịsịa ndị nọ na mba ọzọ. Onye na-akpọ olu ya n'ụbọchị nke taa bụ Dr. George Chimdebere Mbara, PhD. Nna anyị kwu udo dịrị gị ọzọ. Ụmụ Igbo, ọ ga-amasịkwa ha n'olu gị ọzọ n'ụzọ ike na-abịa abịa. Mgbe ọbụla kpọrọ gị ga-azakwa. Mgbe ị na-ala kelere anyị ezinụlọ gị na Ada Imo, Ada Owere na-asụrụ Igbo. The Center for Jazz and Popular Music, in association with HTV, presents Beneath the Mask, featuring Durban musicians Olisa Dlamini, Jaden Daniel, Nosi Ihe, and then Natalie Rangan with Melvin Peters, Burton Naidu, Senzom Damba, Neil Gonzalez, and Bethwell Twane. Check Beneath the Mask series every Wednesday at 6 p.m. from HTV and Center for Jazz and Popular Music Facebook and YouTube pages. The Center for Jazz and Popular Music, in association with HTV, presents Beneath the Mask, featuring Durban musicians Olisa Dlamini, Jaden Daniel, Nosi Ihe, and then Natalie Rangan with Melvin Peters, Burton Naidu, Senzom Damba, Neil Gonzalez, and Bethwell Twane. Check Beneath the Mask series every Wednesday at 6 p.m. from HTV and Center for Jazz and Popular Music Facebook and YouTube pages. The Center for Jazz and Popular Music, in association with HTV, presents Beneath the Mask, featuring Durban musicians Olisa Dlamini, Jaden Daniel, Nosi Ihe, and then Natalie Rangan with Melvin Peters, Burton Naidu, Senzom Damba, Neil Gonzalez, and Bethwell Twane. Check Beneath the Mask series every Wednesday at 6 p.m. from HTV and Center for Jazz and Popular Music Facebook and YouTube pages. The Center for Jazz and Popular Music, in association with HTV, presents Beneath the Mask, featuring Durban musicians Olisa Dlamini, Jaden Daniel, Nosi Ihe, and then Natalie Rangan with Melvin Peters,